I redeemed last year. I had a new one. When I go last year. Oh, you know, how am I going to investing in these days? Oh, I'm going to have that kind of position they play as. And I went there. I didn't do Arab people, Maman, Maman. Anyị ndị na-eso ihe meziri emezi. N'afọ gara aga ka a chọrọ ibido ihe a, anyị si ọ dịghị. Ndị ezutara okesi a ga-eme ya. Ụmụarụ sorokwa mara ihe a na-eme, a na-eri ji. O nwere ndị ji 500,000 were ji n'ebe a. O nwere ndị ogo jiwa 200,000 were ogo, o nwere ndị meziri ji 200. Amaghị ihe mekwara mpụ abịa sị ọbụ ihe a na-eme eme. Onye na-egbu iwe si ya n'ala ya ọ na onwe onye ndị iche na-akụgbu. Anyị zuru ezu arụ zuru ezu kwuo ekwerịta anyị na-ebe ụmụ arụ kwerịta na ihe a ga-eme. Agọ ụmụ arụ kwerịtara agọ nke a ga-eme agọ nke ọma. Chọ oke Igbo mman. Small place. On an email. What is there? Okay. So,